Ụmụ Igbo ibe m, ekene m unu. Ụmụ Igbo nọ n'obodo dị iche iche, ekene m unu. A sị ka m jụọ, ugboro ole ka ihe ga-eme anyị wee mata ife? Ugboro ole ka ihe ga-eme anyị wee mata ife? A na-ebidokwanụ n'ụlọ mara mma pụọ n'ama. Ndị Igbo anyị bụ ndị kpatara ego, ndị na-arụgasị ụlọ dị iche iche n'obodo ndị ọzọ ma chezọ ala nna ha. Ọ gịnị debe ife a? Ọ gịnị debe ife a? Ụmụ Igbo nataba n'ụlọ. Ụmụ Igbo nataba n'ụlọ. Ụmụ Igbo nataba n'ụlọ. Bunataba na akụnụba unu n'ụlọ. Bịanụ dozie ala Igbo. Ọ bụghịkwa ihe arụ na ịrụrụ ụlọ n'obodo ndị ọzọ. Ọ bụghịkwa ihe arụ na imere mmepe n'obodo ndị ọzọ. Mana ya bụrụ na ịrụrụ ụlọ na be nna gị, ya bụrụ na imere mmepe n'obodo gị, ya bụrụ na ị natara n'ala Igbo bunata akụnụba gị n'ụlọ, n'ihi na onye ọsọ na-achụ na-agbanata na be nna ya. Gbanatala na be nna ya na-eke ajị n'ume. Onye gbanatala na be nna ya na-aka obi, n'ihi na atụrụ kwuru na ọ bụrụ na eti egwu onye amaghị agba na be nna ya ma ya amaghị ihe ọ ga-eme ọmalibenu. Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, biko ana m ayị unu, jiri na-akọ n'uche mee ihe unu na-eme. Ka anyị chụọ ewu ojii mgbe chi ka dị, n'ihi na abalị rue ịchọta ewu ojii ga-afịa arụ. Ekene m unu.